Mama, uh, I'm gonna be brief. Somebody said, why are you? It's a guy like him. Ihe ndị ọcha butere n'ala Igbo anyị. And na ịka nọkwa n'obodo ndị ọcha bịara n'ala Igbo anyị. Anọdụ ha over 300 years. And ha ka nọdụkwa n'ala anyị ugbu a. Although na ndị ọcha apụọna, but ha planted their agents, foot soldiers, agents of the slave masters, the pastors and the priests. Onweghị otu ihe ọma ndị ọcha butere n'ala Igbo anyị. Ị ga-asị na ha wetara telephone. That's not what I'm talking about. Mgbe ndị ọcha bịara n'ala anyị, ihe ha wetara wu mpempe akwụkwọ. After Ekwensu, the mighty God of war, gbuo ha, ha agbalaga larie. Ha bịa chọnzọ soro uwe white. Butere n'anya akwụkwọ arụ edere. Akụkọ Mike Ejeayo ejikọba nwa nnụnụ nne ya efe bullshit. Joseph asịkwa, Mary asịkwa, Apostle asịkwa, akụkọ iberibe a na-akọrọ n'ụmụaka. Agwọ jikwe tụma nwaanyị ime, agwọ jikwe kpọrọ nwaanyị onye ọzọ. Bullshit, agwọ jikwe kwuo okwu. Akụkọ iberibe mmadụ kọrọ gị akụkọ na this 24th century. I kwesịrị were aka ntị makpọọ ya anya. And ka m gwa gị, this here bullshit speaking in tongues. Ekpere ndị pastọ ara ha na-ekpe enweghị otu ihe ya n'ime. Enweghị ihe ọma. One thing, nothing, one good thing that comes out of it. Now, to take advantage of you, to rip you off. One day they will tell you, oh, this is our offering box, or this is our account. Jitranyego. Kahajina for job. Aru ndị ọcha butere n'anya ekpukpere ndara arụ ebutere ha. Ndị na-asụ uwe white na ndị pastọ na-asụ uwe suit na-agbagharị. Ọwa arụ mgbe Ekwensu gburu ndị ọcha butere ya. Ọkwa arụ ugbu a mgbe ndị Igbo, ndị iberibe that promotes the religions of their slave masters, the institution of those that oppressed their ancestors, killed their ancestors. Ọwarụ mgbe ahụ, ọkwarụ today ka onye amụma na-ekwuye in the land of the Ashkenaz. Ọwarụ ha butere n'anyị, ọkwarụ n'ụbọchị taa. Ga-manye ga-họgọ transformer. Arụ warụ. Andọ maka ihe arụ ka ala Igbo na-eji agbaghara ara. Ka ndị Igbo ji anyị nwere onwe. Anyị aga-enwere onwe as long as arụ nọ anyị na isi anyị. That's why anyị ji nwee coconut n'isi anyị. Arụ warụ. Asịghị m gị eso na arụ ndị ọcha butere. But ekpokwala ihe arụ ha butere ga-emebi ọdịnala na omenala ndị Igbo anyị. Nna anyị ha Chukwu n'onwe ya. Anyị na Chukwu gbara ọgbụgba ndụ ndị Igbo. Before ndị ọcha ebutere n'anya nwaanyị ewere na ara ya bulie ya elu. Na dis nwoke na-akpọ ntuni. Chineke arụwa arụ. Awụ onye amụma. Were tithe gị. Were your offering. Were ya tinye n'ime ike gị. Awụ onye amụma nke Chukwu amụma abụ amụma nọ m n'ime. Ndị mbụ na ndị egede nọ m n'ime. Ndị mmiri nọ m n'ime. Awụ m onye amụma. Were tithe gị, were offering gị tinye n'ime ike gị. Onye amụma agagharị ọrị. Chineke ala Igbo na-agbaghara. Anyị ga-alaghachite n'okpukpere nna anyị ha. Ekwenye na Chukwu
hapụ arụ ndị ọcha butere n'ala anyị. Ndewo nụ, ya dịrị unu na mma. Ndewo, anyị nọ na lunch now.